Akwụkwọ abụọ nke Enọk isi nke 16. Ndị ikom ahụ gosiri m ọzọ n'ezie nke ọnwa 12 oke ọnụ ụzọ ámá, ndị e ji okpueze, si n'ebe ọdịda anyanwụ gaa na nkedo nke ọnwa na-esi na-abanye n'oge omenala. Ọ na-aga n'ọnụ ụzọ ámá mbụ ruo n'ebe ọdịda anyanwụ nke anyanwụ, site na mbụ ọnụ ụzọ na 30, otu ụbọchị kpọmkwem. Site nke abụọ ọnụ ụzọ ámá nwere ụbọchị 31 kpọmkwem. Site na nke atọ n'ụbọchị 30 kpọmkwem. Site na nke anọ n'ụbọchị 30 kpọmkwem. Site na nke ise na 30 na otu ụbọchị kpọmkwem. Nke isii na ụbọchị 30 kpọmkwem. Nke atọ na ụbọchị 30 kpọmkwem. Nke asatọ na ụbọchị 31 zuru oke. Site na nke itoolu na ụbọchị 31 kpọmkwem. Site na nke 10 na ụbọchị 30 zuru oke. Site na nke 11 na 31 ụbọchị kpọmkwem. Site na nke 12 na ụbọchị 28 kpọmkwem. Ọ na-agakwa n'ọnụ ụzọ ámá ọdịda anyanwụ n'usoro na ọnụọgụgụ nke ọwụwa anyanwụ, na-emezu 365 na otu ụzọ n'ụzọ anọ ụbọchị nke afọ anyanwụ, mgbe afọ nke ọnwa nwere 354. Na a chọrọ na ya ụbọchị 12 nke anyanwụ okirikiri, nke bụ ọnwa Ephat nke afọ dum. Ya mere, kwa nnukwu okirikiri ahụ nwere narị afọ 532, nkeji 15 nke otu ụbọchị, ewepụrụ afọ 3, nke anọ na-emezu ya kpọmkwem. Ya mere, a na-ebupụ ha n'ezi nke eluigwe ruo afọ 3. Anaghị atụkwasịkwa ha ọnụọgụgụ nke ụbọchị ole na ole, n'ihi na ha na-agbanwe oge nke afọ, gaa n'ọnwa ọhụrụ abụọ ruo n'ikpeazụ, na abụọ ọzọ ruo n'oke. Ma mgbe ọdịda anyanwụ na-agwụ, ọ na-alaghachi na-aga n'ebe ọwụwa anyanwụ gaa n'ìhè, wee si otu ahụ na-aga ehihie na abalị banyere eluigwe, na-efegharị gburugburu eluigwe karịa gburugburu ụwa. Na ọcha na ndị mmụọ ozi na-efe efe. Mmụọ ozi ọbụla nwere nku isii. O nwere usoro mmụta ugboro 7 n'ime afọ 19. Isi nke 17 nọ n'etiti eluigwe. Ahụrụ m ndị agha ji ngwa ọgụ na-ejere Jehova ozi, jiri timpana n'akụkụ ahụ, na olu na-adịghị akwụsị akwụsị, na olu ụtọ na-atọ ụtọ na nke na-adịghị akwụsị akwụsị, olu abụ dị iche iche nke a na-apụghị ịkọwapụta, na nke na-atụ uche niile n'anya. Dị ebube bụ abụ nke ndị mmụọ ozi ahụ, ma enwere m obi ụtọ ige ntị na ya. Isi nke 18. Ndị ikom ahụ wee kuru m baa n'eluigwe nke ise, debe m. Ma n'ebe ahụ ka m hụrụ ọtụtụ ndị agha na-adịghị agụghịkwa ọgụ ndị agha, nke a na-akpọ Girigọn, ndị dị n'ile anya mmadụ, ma obosara ha dị ukwuu karịa nke ndị dike ukwu. Ihu ha wee kpọnwụọ, na ịdị nzuzu nke ọnụ ha ruo mgbe ebighị ebi. Ọ dịghịkwa ije ozi ha n'eluigwe nke ise agbachi nkịtị. Ma n'ihi gịnị? Ọ dịghị ozi n'eluigwe a. Ma ha wee sị m, ndị a bụ ndị Girigọn, ndị ha na onyeisi ha Setan jụrụ onye nwe nke ìhè. Ma n'azụ ha bụ ndị ahụ e jidere n'oké ọchịchịrị n'eluigwe nke abụọ na atọ n'ime ha gbadara n'ụgbọala
site n'ocheeze nke Onyenwe ruo n'ebe Emọn, ma mebie nkwa ha niile n'elu ugwu nke ugwu Emọn, ma hụ ụmụada nke mmadụ, ma nwee mmasị n'ime onwe ha na ime onwe ha ka ha na-enwe mmasị n'ime onwe ha na ime onwe ha ka ha dị mma. N'oge niile nke ọgbọ ha mere mmebi iwu na ngwakọta, e wee mụọ ndị dike na ndị dị ebube na ndị iro dị ukwuu. Ma ya mere Chineke ji kpee ha ikpe na nnukwu ikpe, ma ha kwara ụmụnne ha akwa, ma ga-ata ha ahụhụ n'oke ụbọchị nke Onyenwe. Ma asị m Grigori, ahụrụ m ụmụnne unu nwoke na ọgụ ha niile na ọrụ ha niile na nnukwu ahụhụ ha niile, ma ekpeere m ha ekpere. Ma Onyenwe amachibidowo ha ikpe ịnọ n'okpuru ụwa ruo mgbe eluigwe na ụwa ga-agwụ ruo mgbe niile. Ma m wee sị, gịnị mere unu ji chere ụmụnne m? Ma unu ejeghị ozi n'ihu Onyenwe, ma unu etinyeghị ozi unu n'ihu nke Onyenwe, ka unu wee ghara iwesa onye nwe unu iwe kpamkpam. Ma ha gere ntị ndụmọdụ m, ma gwa ndị nọ n'ọkwa nnọọ nke eluigwe okwu. Ma lee ka m guzoro na ndị ikom abụọ ahụ anọ, opi kpọkọtara ọnụ n'oke olu. Ndị Grigori wee were otu olu tie abụ, ma olu ha gbagoro n'ihu Onyenwe n'obi ebere na nke na-emetụ n'ahụ.